Anyị ahụbeghị nnọọ kemgbe. Oge nwa mere na ya. O dekwala nnọọ aka. Ụbọchị a nkịsị na mpụta maka igoro mpụta chegide. Kekwanụ maka papa gị kwanụ. Papa m gara ahịa. Mgbe anyị na-abịa nnọọ na-asị ma ịhụ that stupid man ya na. Tupu mgbe ike ahụ ya n'ụlọ. Ọ dịkwa obere na ya lọta. Ọ dịkwa nnọọ mma. Anyị achọ ka anyị pụọ rie n'ego. Ebekwa nke anyị ga-aga. But by the way, kekwane ke Hamsun kutakwa no ma shoke. We are from Lagos, right? Nice from Lagos. I have to rie n'ego. No ka ihe ọma na-agba na Lagos. I have na. Eziokwu. Gịnị kwa nka na-ebu ugbu a eme? Ka anyị gawa n'ụlọ. Ka anyị pụọ n'ori ego. Ọ dị ugo. Anyị machachago nnọọ. Ọ n'ụlọ a ka m na-anụ freshman ka ọ na-anụ ụlọ. Olu ojigo ka m na-anụ ya. Ojugo nwamo, ojugo nwamo, ebini ka ngwa gị ojugo nwamo n'ụwa na-erugharị. Nna lekwa nwa gị ojugo na-abịago ka ọ nụrụ ọnụ nna ya. Were oche nwa m ojugo ka m gwaba gị okwu nwa m n'ụbọchị ezikafọ. Nọdụ ala nwa m ojugo ka m gwaba gị okwu nwa m n'ụwa na-erugharị. Gbe ikpere n'ala nwa m ka m were ụtụtụ chọba ewu dị ojii. Lee mmiri ka ọ nakwa erugharị n'obodo nke onye ji n'aka akakwa mma. Ubenu nna m ka m nụrụwa. Ojugo. Ubenu nna m ka m nụrụwa. Ojugo. Ubenu nna m ka m nụrụwa. Ojugo nwa m. Ubenu ana m aga gị ntị n'olu. Lekwa gị ka ị nakwa efe n'elu. Cheji ejiche abụ abụ itiri ime ili jewara. Unu ahụkwala n'ihe m jiri ọkụ dere. Ọya na-anọ ụbọchị na-anọ itiri traụza jewara. Otu ụmụ okorobịa na-aga gị mma Ojugo onye gụziere gị. Psychedelic shoe nwa m Ojugo onye gonyere gị. Ị chọrọ ịma? Ojugo weduye gị kọleji ka ịmụta akwụkwọ. Ante gịnị jiri mee? Ọkwa gị mara ihe. Ị na-ekwuriri? Okongwu chekwa ntị ka m kọrọ gị ihe ịma ya ma. Chee m ntị oge ndị Okongwu agasigo anyị nọzi n'ọgbọ ọhụrụ. Ị na-elekwa anya hụrụ ụmụ okorobịa ibe m Okongwu. Ị na-ahụkwa ma ha biri iwe ndụ. Isiri gịnị nwa m? Ị na-elekwa anya hụrụ ụmụ agbọghọbịa ibe m Okongwu. Ị na-ahụkwa ma ha biri iwe ndụ. Ọ ka m si jee, ọ ka m si laa nwa m Ojugo ịlara n'iyi. Hapụrụ m ndụ m Okongwu, hapụrụ m ndụ m. Ụwa asaghị anya nna m Okongwu nke unu agasigo. Ka m were onyinye mma m rijugodo afọ yiri ọgọdọ gbararaba nko mgbe oge m na-agawala. Hapụ m ka m biri ndụ m. Ndị na-aga n'ụzọ ụmụ mmadụ na-eshile m kedu onye m nwa hapụ n'anwụ eje mmiri onye gwa nwa m isokwara shiwa. Ọnụ gị Ojugo na-eri mmeri. Okongwu dobe ire gị du bikọkwa. Ime m ihe Ojugo na-eri mmeri. Okongwu mụ ire gị mbọ bikọkwa. Ime m ihe. Dịka nne gị mma Ojugo, dịka nna gị mma Ojugo na-eri mmeri. Nwata nọrọ na-akwụ ya Ojugo, ọ dị ka ọ ga-aka nne mụrụ ya. Ojugo na-eri mmeri. Okongwu nye m efe ka m biri ndụ m ọgụrụ m. Ndụ gị anyị ga-aga. Ka ọ bụrụ, ka ọ bụrụ, ka ọ bụrụ, ndụ gị anyị ga-aga. ka ọ bụrụ, ka ọ bụrụ, ka ọ bụrụ, ndụ gị anyị ga-aga. ka ọ bụrụ, ka ọ bụrụ, ka ọ bụrụ, ndụ gị anyị ga-aga. ka ọ bụrụ, ka ọ bụrụ, ka ọ bụrụ. Igbo na-agba ọwepụ na-aga enwe n'ofe. Ụwa bụ nkịtị. Nke onye kpara na-agba ka ọ na-anya n'agadi. Ụwa bụ nkịtị.
Kamu kutuji kaso ni kinu kaso ni dikere chaya kake mbosi. Ejata de. Ikanu kanora. Aga akula naja. Kasa para mezi. Wakai mulo. Ndekure mmiri. Ndekure maji ni. Ondo. Bata kwa minahia. Mimi kam ga batara de. Abibi. Abibi abona bana anya ya. Ya kam geri. Chorare ya. Iga ahorere ya. Obu ni zitale ya. Lota kwa nga ata. Iga aza welota. Ama kwa ku ito ofe. Oh mami. Aga masara gani. Mama ko hen dire. Galo. Lota pango. Onye mere ha pụtakwa ezi. Ejiri hapụ ụmụnne gị. Chineke kwa adagbuo n'elu ụkwụ. Ibe ha mgbaru. Agwọ atagbu ụzọ eji mma. Ibe ya mgbadu. Ụmụ ada na-enwekwara gị iwe. Ụmụnne m, onye na-adị nke ibe na-esi ibe agbakọba. Ọ bụrụ na m soro ibepụta onye gwụkwa nnukwu ọjọọ azụ mebirikwe. Ọ bụ ya mere biko onye na-enwe m iwe wezi na mpe na-etinye m n'ebe.
Chineke ma njụ onye enwe nsogbu a na-amụtaghị nwa iji ebe ya kwụ otu a. Nwanne m mma na nwoke bụ nwoke nwaanyị ka ọ ka njọ ọ bụ nwaanyị na-eri arịrị karịchakwa n'ụdị ihe ahụ. Daa, ị ga-ejiwe ya ọ bụghị ike mmadụ. Ele m jiwere ihe ka ọ dị n'aka Chukwu, anyị ga-etinye ya n'ekpere. biko nnukwu ihe m ga-eji merụ na ọjị ugbu a n'ụzọ oromara Mbata hapụwa mmekwunu m ga-abụ achọ ogologo ụzọ niile a tara ngwu niile anwụ ama unu ma enweghị mmiri nkịtị m tinyere unu biko ọ bụ eji m ka mgbe ọ bụla na otu ihe bụ ihe kọrọ m hapụwa ka anyị lawa mgbe ọzọ achọwọdị kama nta ya bịarịgharị agba. ọgwụ m ka unu na-agwa biko daa ngwachiri m agwa ọ bụ so na ndị atụrụ ilu asịrị na mberede nwere ike. eso m mana asịkwa na mberede ka eji ama dike nke ọzọ bụ na amamihe unu ụlọ aka iwe were n'ụlọ oche ka nga na mara nwunye dị nwere ose kpọrọ ụnụ ka iwetara ya daa ya bụ obiọma gị ahụ ibu mgbe ị nọ n'ụlọ ya bụ ịga bụkwa ya ekwukwara ha ekwu na mmadụ ga-ahụ ọ na-ahapụ otu o siri dịrị ọ naghị otu ihe ahụ kọrọ m n'ezi o bidokwa ọfịsa wụsị nwunye odi dada biko ịgwa ọkwata ga-efe ụka onweghị okwu ọbụla anyị na-ese nke ọzọ bụ na anyị maka anyị si ebi n'ụlọ gị nga ọ naanị otu ihe bụ ngwa o nwere ebe ọzọ anyị na-aga. achachaala nga m gbara kwọtara ha were nụkwa obi ụtọ m na asị nne m na ụmụnne m ahụ dị ha ka ọma nwunye di m ka ọ gbalịala eziokwu. Olee ihe mere nọ ndị ọma ji atakarịrị ahụhụ ndị ọjọọ kwesịrị ịta n'elu ụwa a? Nwanne m ihe a ka m sịkwa ka m jụọ ma gị buru ụzọ jụọ ya. Lee n'enyi dị edere ede na nwaanyị bụrụ mma n'onwe ya bụrụ obiọma n'onwe ya ihe ọ fọziri ya kuru nwa ka mma ya zuo oke. Ama m ụmụ mmụọ anụkwa ha ntị hụ ihe ọma. Kedu mgbe ọ nọ n'ụlọ anyị otu o siri hụ ụmụaka n'anya ebe o wee ntị ya nọ na amụrụ nwa ọhụrụ ya dị ya ka ya ga-ekuwe nwa ahụ mgbe ọbụla ọ ga-apụ ọrịrị ọ ga-achọrịrị nwa ọ ga-efuru aga. Ewu nwanne m ụgbọ ọgịga a na-eme n'ori akwụkwọ nri Onye makwana m ọwụ na Chukwu mana ya mụta nwa ya zụghasị ọkụ nwere otu ọ na-esi emere ụmụ ndị ọzọ ma ụmụ nwunye di ya ma akwụkwọ mgbe ọ mụtara ka mbanụ ihe ahụ ọ bụ ihe Chukwu ga-eji agbawa nwaanyị aka nwa n'ala Igbo. Obi m na-agwa m na ọ bụghị ike mmadụ a ga-etinye ya n'ekpere. amakwana m ihe ọzọ nwere m ga-ekwu ama m ihe ọzọ m nwere m ga-ekwu ịka nke awụrụ oke obiọma ya karịrị akarị mgbe ọ bụla ị zụrụ ya n'ụzọ ma ọ n'ụlọ ya ma ọ n'ime ahịa ọ ga-achọ otu ihe ma ọ bụ nke ọzọ ọ ga-ewere nye gị Obiọma ka ya Chineke nye ya ma awụla otu. ụmụnne m biko lee ya ọkwanụkọ ahụ m biko ọ bụghị ibe onye m ji bute ya n'ọkụ Ime na were na ya biko ọkụ na mma na agwọ na-abịa ma akpọrọ okpiri jide n'aka biko were na ọkọ ha nọ biko nke ezuola onye hụrụ onye gara ọgụ nwoke nkịta bụ ya hụ oke mmadụ ọ ga-egbu. ọ bụ otu o siri ụmụnne m biko kutere na mmiri anyị were kwa ụmụnne m gwanụ biko ọ dịka egbuola m n'ọgụ kwuo ụmụnne m kwuo ịnụkwa kwụrụ nwanyị ụlọ na-ekpe ekpere sị m ụnụ ndị chọọchị taa ị ga-abịa chọọchị ahụ. ọ ga-abịa abịa aga m abịa abịa ọ otu ihe ahụ Chukwu megharịra m na ị ga-ahụ o zuola achọghị m ịnụ daa Teriza akpe n'ekpere ịma ịwụ onye isi ụmụ mmiri ịbịala ugbu a Chineke m mechie n'anya ekwensu gbalaga ndị nwere ya adịla tie mma tatụnụ ya na ọ ga-adị ka agbasị igbu ọ dị nga igbu anyị gbata m nso nne ụtara aka ụta ugboole m nye ka ewe ose ose
Egbuna m niile aka tonga m Nka fugara. Gị na-akpakwanụ. Ekwenye ụmụnne m biko. Ọ bụ na amaghị na ụkpaka ụtụtụ na a na-eti ose ka o wee fụga ọnụ. Were. Ọ ma ọfụga ma. Nwa m anwa. Dai, tekwana m ọcha. Tawanụ ụmụnne m. Ana m atazikwa. Ana m atawo. Ke ewo nwanne m tawa. Ka wo se ka Tawakwu. Ọ gị. Osekwa. Ọ na-alụbekwe nga sample ụka. Da. Onye mba buru na akwana m nọ nga. Ọ bụ otu seri ose. Da afọ agwariara. Dono ụmụnne m dono biko ama m sị egbere m niile aka taa. Ose karịrị akarị. Biko. Were na ya tawa. Unu hakwara m n'ugbo lekwana onye m na-ahịrị ọwụna nkịta anụ m mụrụ echi. Ka ọwụna nwa ewu m mụrụ. Da ma ha mere. Nke adịghị igwudo ọnụ. Atadịla n'onwe gị. Ọ karịrị akarị. Otu otu seri ose. Ihe ọ bụla eritokwara oke na-egbu egbu. Onye ma ma ọkwa otu otu seri ose. Da. Welata aka n'ose. Ka anyị marakwanụ nke bụ ọrịa mana nke bụ agụụ. Unu emepụla n'iwu. Mba. Isuru gara n'ofe. Ezikwele ihe n'ọnụ. Biko maka afọ Ose karịrị ya maka afọ. Anụ na m ihe unu kwuru mana obi adị mma na unu aka. Mba, da iwe. Elekwana ihe m ji amaga n'ufu na. Mba. Iwe wele gị wufuwe maka ọ dị mma ọtụta. Ọ ga-emebi. Biko iwe wele unu ọkwa nga m mega Biko ọsọsọ. tiba anyị na-agba aka. mana ọnwụ. Kwa onye otu ọsịsọ ka enweghị na ọ ga-ebute bụ. Gbalịalụ. Hey, ụmụ ka egbole m n'obi. A sị na akwụwọda nwụọla. Ihe ekoju. Ya na ụzọ eji nwa. Iva, aga m abịa. Aga m abịara ya mgbara eziokwu mgbe m nụrụ ya o wutere m nke ukwuu. Hey, aga m abịa ọgwụla na otu nye ihe ji ma anụ m eso gị ibe m apụghị anụrụ ihe megị Da. Mana achọghị m ịhụ na ọ wụ otu ihe eji gị. Ụzọ na-akpọ nwa. Ama m. Ọ gwara oge ya daa. Dada. Anyị ga-abịa lawa nọ. Ka anyị lawa. Ma jisie onwe gị ike ebekwala akwa ọzọ. Ọ ga-adị mma. Oge ya gafere. Anyị ga-agwa nne na anyị hụrụ gị. Anyị bịara lee gị. Ọ dị mma ụmụnne m. Anyị ga-agwakwana ya na ị ga-abịa echi. Ee ụmụnne m biko na-eweli a sị na akwụnwọdọ amụọla nwa. Ọhụrụ nwa gịnị? Ekele dịrị Chukwu. Biko kelechara m ya ịnụ. Ọ na-ewere m iwe ọjụ na nwụna n'otu ihe ụwa dị. Tira me muito, copo. Then, how are you?
Keshara mawo. Legol. Legol. Keshara mawo. Iko bibi oba hana hata. No atake. Oh, Inukba. Ezuganye. Biko nne. Bibia igila wala ha. Matuma mo. Potuma mo agila wa ha enwere hero kam ga-agwa m. No? Ị na-agwa m. Ọrụkwa mma. Arụmma na. Ọrụ mma. Awujo to ka ngọrọ mma. Ịmakwata ihe na-agwa m na obi a na-arụ. Anyị emere ma ama. Akwụkwala m gwara m ha ugbo, ọ gwara m tụlalụ. Igila wala n'ugbo mekọnọ m biko. Ọ dị mma. Na ga zoro kwa n'ihe. Okay, mara. Kaset tawa akwọ. Akwụkwọ, m ga-enwe azụkwa akwụkwọ. Jangan lupa naira. Ali ni ni. Nke a ego. 5 naira. 5 naira. Ọlasị. Enwekwuru... Yes, seven kaseti. Otobo kaseti ya nyekwe m otu. Kaseti 10 naira. 10 naira. Atụkwa m kaseti. Ego nwere. Mmadụ m na-achọ ọsị ihe a. Ọbụla ole a. Eke ihe ụra. Dịka achọrọ m eke ihe ụra. Ọpụrụ 5 naira. 5 naira. Akwando ego ole? Akwando. Kanu nga. Eke ihe ụra na akwụkwọ ndị a ọzọ ọ maka gịnị? Eke ihe ụra na. Eke ihe ụra na. Ihe n'ime ya ị ga-ahụ ihe nọ n'ime ewu kọnzat na egwuregwu Igbo dị iche iche. Ihe ọ bụ Nkechi mmadụ dere na ndị otu ya. Ka ịgụcha ihe nọ n'ime ị ga-ahụ nke edere si na Chineke nna ana mama ahuna ma oga di ehuna ele nge onye ono ni aja mama che no agba na ota agba na sala ana ma bia che nwa ni edim che mmene nga yo che enwe ihe ala aga ndem ele trozro ma ya di ele bo yidi trozro ma ya di oru ko le agba na mi trozro ma ya papa ma le o yidi ele o yidi Igelaja, Igbo John, we are the mega one to my Ngwapena ihe kwani. Okay. Otu kwa wapo. Gikosa kwalo jiole. 20 naira. Meke ogbo jiole kwani. Ibajani, isisa, asawa gola. Nne ma zikele 20 naira. Ke 5 naira. Nwanne m yelo. Nye ma apa ma bo shi neji. Nwanne 20 naira. Kusi jisu sana, kusi la iwe hina sara. Gai la msara mgelawa. Ngwana. Biko kemgbe ị gwara m ya obi ekula ala enwe ihe chegara m n'obi na nwe ihe mere na ama m ndị nwe ofe osisi Ini kan juga video ini dia nak ini. Mana? Kau masuk kan? Orang ini cuci gua, yang mana sih? Ini mana dia masalah ini? Itu dia masalah ini. Awak ini mana dia ini? Awak nak nunggu kamu juga. Nak apa boleh tu nanti dia boleh kan ada nak. Boleh ring. Awak ngasih awak ini ber. Oh, get video tigre or baran there. Oh, what a thing you could have done. The mobile no man, I say. Yeah, what's on the law? Because I won't fool, okay.
a ga-ebido onye dị ihe mkpeba ndụ ndụmọdụ si ya gaa lụrụ nwaanyị ọzọ obi ya nwaanyị nwobido n'ụlọ obi ọjọọ a ga-ebido kwere tawa ahụ ụmụ na obi ọnwa na ụdị ya nwere nke ọ nọ hapụọla mgbe ahụ ọ bụrụzie mụ agụ ite okwu ọ bụrụzie m ihe nkọcha enime nke ọzọ kemgbe unu bidoro okwube okwu a achụtala m ụzọ m ga-esi esute ya okwu ma anaghị m ahụ emere abụ nwaanyị abụkwa ezigbo mmadụ dịka m ji akpere Chukwu onye ọbụla na-eso otu nwa ndị ọ bụrụdịkwa gị ọ chụwara ịgba oge eji ga-abụrụ na ebe onye ọzọ ka ihe a na-eme ya bụ na-ekwe ihe nke a gwakwara agwọ ọ bụghị ọgwụ mana oge agafebeghị ya n'ịmụ nwa andị ma nke ọzọ ọ naghị eme ihe na-eke achị achụchala m ụzọ m ga-esi efesa ya okwu ma anaghị m ahụ ịmere ya bụ nwaanyị bụkwa na ụmụaka m n'anya ya ka m ji ayọ Chukwu ka onye ya nke ya onye eme njọ mgbe ọ na-adana n'ezinụlọ onye ọdọ dị nyere ekwensu n'olu sọnụnwụ na ụsagagịrịrịara ka isoro mma ekwu ọ dị mma ya bụrụkwa na ekpe ma ndụ chọọ ịlụ nwaanyị ọzọ ugbu a onyekwa ka ebu n'obi na ọ ga-amụ nwa ọkwa mgbe a lụrụ enyi di ya nga akwa ebu n'obi na ọ ga-amụ nwa ihe adịrị otu a ọ dị ugbu a onye ewuchi ya ga-ịlụ nke ugbu a ihe ọ ga-ebu n'obi bụ nwa ọ ga-abụ obere nwatakịrị dịka onye dịka afụrụ elu anya nwa nwanne m nwoke nke ọgụ mesịa nwa anụ ịlụkwa nwa ekele izu aha nwa nwanne m nwoke ọwụnụ afụrụ elu anya nnukwa so ị chọrọ ka ihe mere nwoke mmadụ mụ mee ihe ego abụọ eme ahapụga kene ahụ anya ga-alụwa aha kene ahụbeghị anya gawa n'ime onye kwanụ ka gọọmenti bụ n'obi nwunye dike m ịhụ na aka efukara na ya mmanụ na aka efu onye nwe aka efu nwanne m nwaanyị ka ọ dụdụ nna m ahụ nọ n'ụlọ nna m nwegwara n'ụmụ abụọ otu nwoke otu nwaanyị onye chọrọ ịnwetara nwa dị m chere onye odo nna hụ n'ala ya a ga-ahụ nwa dị ka chere nwanne m nwaanyị hụkwara ọnụ akọrọ onye ụwa ọ nwụchi ya ka a kọrọ ya ee ọ dụrụ anya ka ka ya mma ọ dụrụ n'anya ya ọnwụgwene nwa ụmụ abụọ ahụrụ anya o dokwele n'anya ta gbuo niile nwa mana ihe m ga-agbagowo ọrụkwa nsọ alụkwa na onye mara mgbe ekpe ma ndụ ọwa jikwa ahụ otinyekwusi ọnụ gụrụ gawa ngwa gawa n'ime unu zoro ka ọ dabara unu ọma mkpake m mkpama onwe m bụ ka emefu nwaanyị a na-akpọ enyi ize ekpemadụ dị ekuru mee ndụ ọ bụ ike ị ga-alụrụ onye ọbụla masịrị ya ma ọ ga-azụ ịbala ụka n'okwu a ọ bụ gị ka ọ dịrị imere ọgwụ nwaanyị a chere nsirili ịgbala ya ọnya ọ naghị ama ọ bụ na ọ naghị ekuzi mmiri n'ite gị ọ bụ na ọ naghị aghọzi ofe ị ga-anwụju jụrụ m ya na ọgwụ nwaanyị a fetara di ya n'ọnụ ka o fetara gị o nweghị ihe o mere ọ bụ ka ọ dịrị ezinụlọ ekejụba mma ka anyị na-achọkwa ọ dị mma aga m eme mana ihe ọ bụla ọ pụtakwara n'isi unu ka ọ dị n'isi unu nwoke ọbụla na ndụ nke ọhụrụ akụkụ na ụmụ gị oyizie na ajụzie ihe ahụ na okwu anụgụ agaji okwu ọ bụ eziokwu na achọrọ m chọọ m echeghị m n'oge ole na nke unu na-awụ ọmụkwụ akparị m ụta o mere agha nkọta ejiri ha ọgbaghị ihe esirikwu ya mekwe ya echeche gị jikwa eme a ga-asọkwa ihe niile na-ebu bụ ihe mere eme ma anyị lara ugbu a nkwa ugbu a anyị larughala achọrọ m ịlụ mkpọtọ gịlị ya abụọ si ịga ụlọ ọkụ ekwekwere ma aga m agbarakwa pụta mgbe o siri ma esi akpọkwala m aha gị kpọkwa m aha aga m agụla akwa m ala m ugbo m ewelitere m anyị ga-anọ na nkozi ala n'okporokozi anụ anyị hụrụ ndụ agwara m gị azụ
lekwa imuli okeje ọba ọwa bụ a na-ala m lekwa aha na eze ekpukwere ekwu ndị Igbo tọrọ ilu so eze ha gị nwa na mmiri ọwụ ha arụ na-ala m buru lawa nwa m agakwa ha eri nke taa nwaanyị ọjọọ alụ ọbekwere na ahịa ya ọ bụ agụgbuo na m nwaanyị ọjọọ alụ ọbekwere na ahịa ya ọ bụ ụtụtụ agara ahịa ehihie agara ahịa mgbede agara ahịa amakwana ihe ọ na-azụpụta n'ụlọ a mgbe ụfọdụ ya bụrụ okwu n'ụka wee lọta nwaanyị alọta ahịa aga nwetara m ọkpa ịbịa ụlọ agaghị aba mụ na ya taa Batazikwere m ọkpa ibi ọ bụ eziokwu m ahụghị m ọkpa ibi ị ga-erikwa ahụ nwa ahụ m na-eri ọkpa ibi ka m ga-eri ọkpa ibi ka m na-eri nwa ahụ m na-eri akwa na ha ma agwụla m akwa na ha ma agwụla m ebe m ji bụ azụ lekwa ihe na-ere ọkụ wasịcha nọ ọkpa ibi ka m na-eri ije m otita ị ga-amụ ị ga-agara gị ya ihe ebie m n'anya Come on, vale como se tare. Si je mo ji ga mo ga ga. Se gotere mo bi ngwa gotere. Wala ku gram. Ana maga. Mo ba ga na mbala goto se me wala kwara ngo ja ku. Ana maga. O jiram. Ben na ngo. If Baba. Kita kasih dengan ada